Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Ndị na-ekiri anyị Igbo ka ha na-anụ. Asị biko ga-eji n'otu nkeji kpokọta ihe a niile pụtara. Ọhaneze na o nwere etu ọzọ esi ekpokọta ya na-abụrụ na mmiri na-elu ine ulukpu na-elu mmiri na-elu mana kedu ihe eji echene mmiri ọ dịghị onye ọbụla nọ na nke onye ọbụla na-achọ nke ga-aba na-abịa o nwere onye na-ekwu maka Naịjirịa a na-azọ ọchịchị ndị achọrọ ịchị kedu ihe unu ga-eme ma erigoro ihe a na ebe a ekwu bụ kedu nke ga-elute m o nwere onye na-ekwu kedu nke ga-elu Naịjirịa mana na obodo ka ọ na-aghasa ihe a na-ekwu a na-akpọ ya restructuring ụfọdụ si na ọsị dozie ọnọdụ si doghalie ọnọdụ maka Naịjirịa kamgbe a natara mmanụ ebidoro igwu mmanụ ihe niile a na-eme na Naịjirịa ma constitution Naịjirịa ma iwu niile a na-eti ma steeti a na-eke ọnọdụ a na-eke ịchọ steeti enyeghị steeti nwere onye na-ajụ kedu ife ị ga-eji wee mee nwere onye na-ajụ kedu ebe a ga-esi nweta ego eji akwụ ụgwọ ọnwa ọ ka bụ mmanụ ji anyị ife a na-ekwu okwu ya bụ n'ụwa a na-aga anyị ama ife a na-aga ọ gasagokwe a na-ekwu maka akụ na ụba maka inweta ọrụ maka ime ka ekọnọmi anyị dị mma maka ime ka alụwa industries alụwa ebe a na-enweta ọrụ ọma emenụ ebe onye ọbụla na ife a na-ajụ wee tụọ anyị si keta ego mmanụ na ife anyị na-ekwu ife niile a ịkpọkọba ife niile anyị kwuru bụ na ndị Naịjirịa kwesịrị ka a bịa nọtụọ anyị na tebụl ka anyị kpaa etu obodo a ga-esi wee dị ndị South East ndị Igbo oge ụkpa abịa sị ka anyị nọ na under East Central State obodo a gaa n'iru karịa etu ọ dị tata ife a ekere isi tụsasịa onye ọ na-eche ego mmanụ ga-abịa from Abuja ọ bụrụ etu ọ dị bụ mbụ oge anyị nọ bụ na region eme anyị ọkparava ego enweta na ego nkwụ ego eleta na nkwụ ka eji wee lụ obodo niile ma Enugu ma Ọnịcha ma Main Market ma Port Harcourt ma Calabar ma Aba mmiri na-agba ipostu leta olu ebe ipostu lie ego egweta na nkwụ tata a na-ekere isi ya ego mmanụ adapụ ịkwụsị ego mmanụ tata o nwere onye n'imefe ga-akwụnwu ụgwọ akwụkwọ ga-akwụnwu ụgwọ ọnwa etu a ka anyị esi nọdụzi na kere abịa mmanụ udene sị ka ya nebe Chukwu anya ka ya maa ma okesi gị ya etu a isi ibi ede etu a ka Naịjirịa ọ bụrụ ụkwụ a ka na-amaghị ejije ụmụaka ya bụ mkpụgharị na mkpụgharị niile ọ na-emebeghị ihe mere na ndị gọvanọ na-achị anyị enweghị ike itinye anya na mmiri mara na ekwesịrị ịhazi anya maka ọ bụrụ na a na-eche mgbe ejiri stọjọ ihe a na-emebi kedu ebe a ga-ezizi ndị a na-achị anyị ha onye bịa ọ na-eme oke ọ nwere ike na etu o si ghọta fa ga na-anwụ okefa na okefa nwere ike imenwu mana a na-ebugharị ife a ọ ga-emekwa iwere ife gbasara ọkụ etu esi enweta ọkụ ọsọ federal gọọmenti nwere power over that wele enyefe aka steeti nwee ike imie onwe ife a na-egwupụta na anị dị na steeti a ma ọ bụ mmanụ ma ọ bụ coal ma ọ bụ gas ma ọ bụ ife ndị ọzọ niile dị na anị wele enyechi ya afa ka fa tụọ alọ ife a ga-eji ewe mee mana ibe ikpokọrọ fancha kpokọrọ na Abuja jide fancha onwere adịghị aga ada acha acha ife a ka a na-ekwu si wele enyechi akwa ndị nwefa ndị ọ dị na befa ndị gọvanọ anyị fa na-eme oke fa nwere ike imenụ emeche until emesịa restructuring ife dị ka inwe ports ife dị ka airline ife dị ka electricity ịchọọ irejista company why ọ ga-eji bụsọ na Abuja
gọọmenti dị na mgbada kwesịrị inwekwu powers ọ chọọ irejista ịchọọ ndị oyibo sịrị incorporation limited liability company mmetuo ya ebe esi enweta ego niile VAT ife niile Abuja na control fancha mbanụ obodo esiri etu aga nwere ebe nwere federation si etu a were aga ya na ife anyị na-ekwu bụ na otu akụkọ anyị na-akọ bụ na yes ndị gọvanọs anyị okefa na-enweta ọ ga-adị mma fa were lụwa okefa nwere ike ịlụ mana fa nwere ike na-agba ọsọfa na-agba nwa ọsọ gịda mana ọ bụrụ na ebugharị ọnọdụ ewere ife a niile Abuja kpọrọ jide kesala ya obodo Naijiria ga-agbasiwa ọsọ ike ana Igbo ga-agbapụ ọsọ maka ife a ejide bịa jide ndị Igbo ọ dịka etinyelụ ceiling ịma etokarị oke a ife anyị na-ekwu bụ sisepụ aka ka ndị Igbo tonie tupu anyị hapụ enwere ihe ndị Igbo na-etibu mgbe kemgbe na ndị ọzọ nwere steeti isi na asaa ndị Igbo nwere ise anyị mazụkwa na-akwadobe uzi nye ndị Igbo ka ịkụchazi okwu a ọgbaba nwere ọ dịghị m ka ya bụ steeti ndị mana ka a sịrịzi akụ na asịsị afọ na ajụjụ ike steeti abụrụ ya bụ isi ife anyị ga-eme bụ anyị nwee region ise etinye ife ọ bụrụ n'oyibo asị na equality of zones ife ikenye ndị nwee 7 ikenye ndị nwee 5 ị nwere enwero nke ga-akwụnwụ ụgwọ ọnwa na-enwetara ego from Abuja ị na-ekwu okwu ike ọzọ ọ bụrụ ị na-ekwu okwu ike steeti bụ ndị na-ekwu okwu ka Abuja na-eketa ego na Abuja mana sisi onye ọbụla ịchọọ steeti si nye gị mana ọ gị ga-eweta ego ị ga-ejikwu ị ga na-eji arụ ọnụ ya ọ bụrụ na anaghị onye gị steeti iweta ego na steeti a welu mmebe ife dị na ya bịa welu steeti ịtụkwa n'anya si jee si na Abuja ma ọ si jee weta ebe ọzọ ịfụ na ife a na-asị nye steeti ọ na ife a na-ekwu steeti bụ ka o je kelube ego mmanụ mana mmanụ na-agwụnụ ego mmanụ ndewo ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu Chukwu fụrụ anyị n'anya anyị bụ ndị ezigbo mmadụ n'aha Jizọs ka ọ gọzie anyị